Igbo ekene m unu. Ofu nwa agbọghọbịa sị m ka njụ ajụjụ a ka agbala ife ndị mmadụ ga-agwa ya. O wee sị na ya bụ nwa agbọghọbịa na-eme ọfụma na ya nwechara so many things dọ n'afọ ya, ma anị ma moto, everything. Ya wee fụ nwa okolobịa chọrọ ịnụ ya. Na this guy na ya fụrụ ya n'anya. Ya asị kana na ya na-abụra. Like agbakọba ihe enwere na ya na-abụra. So ọkwana ya. The guy wee sị na ọ bụ na ya nụsị anya na ọ ga-echenji ife niile n'afọ ya. Ya wee kwalụ wee sị akamana na ya chọrọ ya nụsị anya na ọ bụrụ na ya na-aza Ifeọma Okeke ka azabazịa Ifeọma Okeke Okafọ. Ya na ya chọrọ ka afịa na afa nne ya do n'afa nyanwa. Agbọrọ m na aghọta ebe m na-eje. Like now, Ifeọma Okeke Okafọ bụzala afa nna die etinye gap n'etiti nọ ife ya chọrọ. Die wee jụ wee sị na ya chọrọ na ọ bụrụ na o mee nye na o gosi na o nwere regard ta afa nna nyanwa. Ya wee sị ya mba na ọ bụrụ na ọ chọrọ ka a chenji ife niile ya nwere to afịa na a ga-akpafinye afa nna ya n'afa ha na marriage certificate. The guy jụ. This thing wee na-eselofe okwu. Ụfọdụ ndị mmadụ wee sị na o nwere ife this guy bụ n'uche o ji wee zọbịa na o kwesịrị ka ọ bụrụ ife ga-eselofe okwu. Ụfọdụ sị na ụmụ nwoke nwee pride na o kwesịrị ikwuteli ka etinye afịa regardless. Ọ sị m na ya bụrụ nwaanyị ọ ga-abịa ịfụta just pikie ịmagolu na ya bụ nwaanyị bido n'obele ibo ịgbawa mbọ wee build onwe that na o nwere ife nya enwero na ya ji ezigbo ọlụ. Na nwaanyị ije na village nwaanyị nwere ife ọ na-alụ, nwaanyị nwere aka esiri ikeri nne nwere ike just solu gị like that without akpafe ya afa nne ya. Ịghọtago? Di eju ya nwa wee na-ajụ onwe ya wee na-asị kedu ife this guy na-azọla ife a ọ bụ na o nwere ife o bu n'obi. Then di na-asị kedu ife nyanwa na jiri iwe echete ma ọ bụ na ọ chọrọ ịnọ na the marriage. Amara m ife ga-ekwu mana fana agbanwechara ife fa bụ n'obi onye ọbụla chọrọ protect onwe ya. Kwa ịghọtago? Mana ịma na mgbe ụfọdụ asị na anyị nọ n'ụwa nwoke na anyị nọ n'ụwa nwoke abụrụ ọgwanya niile na-anụ asụsụ afọ. Ama m ịghọta ife mmiri. O wee sị m nne na this guy na ya agwa gị ọ bụ na ọ chọrọ ka onye ọbụla jebele onwe ya. Ọ bịa na-agwa ndị mmadụ na-agwa ndị be nne ya na-asị kedu ife o jiri chọọ iso usoro ndị ọzọ na-eso. Ịghọtago? Na ife aja ayọlụ bụ maka na ya fụrụ ya n'anya. Ya wee sị ya na nne condition ya na ọ bụ na ọ chọrọ ya jebele onwe ya ka nọrọ onwe ya. Ọ jụkwa na-ayọ welụnụ ka afa m banye na ya. Ọ jụkwa na-asị na o nwee ka ọ dụ even na ndị befe ga-abụ ya ọnụ na nke nwa ga-eme na nke nwa ife abụrụ ife ndị bunu ga-abụ gị ọnụ because na tonyanwa because na ihe a bụ your own decision. O nwere onye so na anụ the marriage mana ife ilizikwa na o nwere onye so na anụ the marriage na nke a gbasalụ gị na-ekwu gị ife akwụ na nwoke ọbụla ga-anụ ya ga-akpafie afa nne ya n'azụ before wee nụbịa because na ya ataga afụfụ nwee so many things. Na ọ bụrụ onye bata bie kịta chenjicha afa bọsị sọlịọsị ya na ya anụsigo ma na ya ga-anụ nwaanyị ọzọ ma na ya ga-eme nke na ya chọrọ ka ife a na-afụ n'iru akwụkwọ ka o mee nyanwa. Bọsị ọbụla isi na unu ga-agbasa unu eke ife niile unu nwere ụzọ na-abụ. Mbọsị ọbụla unu si na unu ga-anọ unu anọkwalụ tugeda na marriage na-atọ n'ụzito marriage ndị ọcha bụrụzi marriage ndị be anyị. Ụmụ nwaanyị na-agbazikwa anya kịta. Ụda asịkwara na asị bara ihe ndị afụ ọ bụ nwaanyị na-awazi anya kịta eji nwayọ wele ekwu nke ka ụmụ ghara ime ife nkwuru ya ụmụ nwaanyị na-awazi anya. Chee ọ bụrụ na ị ga-esi nke a anyị filo na comment section maka na ọ ga-enyere nwa agbọghọbịa aka iji ma ife ọ ga-eme. Ihe anụnwa ọ na-edemand ọ dị oke ka ọ na ọ dụrụ oke onye kwakọrọ na babe die change ife niile o nwere n'afa die without minding maka echi
ka onye kwechila ọ bụrụ na di ekwere tinye afọ ya anya jebela onwe ya ka a nọkwala onwe ya etu a sị wee nọrọ bifo wee fịa ma nyekwazalụ m aka tụsa ozi a ka olu ndị ọzọ ntị ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ